Obi Igbo ekenekwa m ọnụ. Igbo mụlụ nze m ọzọ. Asịnụkwanụ ka anyị bịa tata na o nwere ofe ihe anyị na-eme ọya bụ anyị megidezi ya ọbụzi na ya bụ ihe abụgo ọya mala ahụ. A na-eme ka anyị kwete ihe anyị na-abụghọ. Yatago omego m mmata maka onwe ndị na-apụta na-asị na Igbo anaghị enyelu nwanne ha aka, ma na-asị onye kwete ihe ọ na-abụghọ ya bụ ihe abụghị ya ihe. Yatago ndị Igbo anyị fụrụ onwe anyị n'anya, anyị na-enyere onwe anyị aka. Yatago ụfọdụ ndị a na-akpọ ihe ndị oyibo na-akpọ fake friends and fake people. Ihe bụ na mmadụ fọrọ gị ka ha, maka na Oliver gụchara ogwu sị na aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ihe bụ na ịma ka ha iduso onwe gị ka ha, ma mpụtazi na-ebunye onwe gị elu ebe onye kwesịrị inyere gị aka nọ, maka ịmaghị onye bụ onye. Yọtago ọ bụ na ijụrụ ikwete na ijụrụ, a na-asịghọ m na ọ dịghọ mma ọ bụ na ijụrụ ka ide dị na-eso ndị jin ọkụkọ kpọrọ ụmụ ya na-aga. Yọtago ka anyị ha Igbo na-enyere onwe ya, mana ihe na-egbuzi ụfọdụ ndị Igbo bụ na ha anaghị erube isi. Nyasị mmadụ n'ebe a chere gị na-abịa, ọ maghị ebumnobi gị ji si anọ n'ebe a chere gị. Anyị mago na ndị ọjọọ nọkwa, ndị asị gị oyi mbuje m ozi na ihe so. Anyị ma maka nke ahụ onweghị asụsụ ọ na-adịghọ na ya. Yọtago mana taata anyị sị ga-ewepụta ohere aka anyị wee kene ndị Igbo na-enyere onwe ha ihe, na-enyere onwe ha aka anyị fụkwa n'anya, maka onweghị onye ya sị na n'ọnọ n'ụwa n'ụlọ na soshal midia nụwa ọ naghị afụ ihe ndị mmadụ one ma ọ na-ama agụ na ha eme. Mmadụ dịka Anyidons, odogwu ịchaka. Yọtago anyị fụgo mmadụ one ma one ha onyegolo aka, ma ndị ọ kwụrụ ụgwọ akwụkwọ, ma ndị ọ kwụrụ ụgwọ shop, ma ndị o mere nka, ma ndị o mere ntamelu imo. Mmadụ dịka Anyidons obi awụ obi sarịsarị. Yọtago onwebi ihe ọ na-emefobele ndị mmadụ. O nwere nke o mere ikpeazụ na nwatakịrị gbara egwu ya, ọ sị na ya zụgide ya site na praịmarị skuul ruo sekọndịrị skuul. Ọ chọghị ịma ego ọ na-akwụ n'ụgwọ akwụkwọ. Ihe ọ dị mma ya bụ nna ị na-agụlị ya akwụkwọ gị nne mgbe ịma akwụrụ gị ụgwọ akwụkwọ site na praịmarị ruo sekọndịrị. Ma ndị otu igo n'egwu, ma nsogbu ya, ma ihe adapụtara oke jakota. Yọtago ọkpọ gị asị ka ha mee egwu. Anyidons onye ịchaka, anyị na-ekenekwa gị. Igbo fụrụ onwe anyị n'anya, Igbo bụ ofu, igoli ya n'egwu. Mmadụ dịkwana ka Zeus odogwu ntụgharịsị oyi ebukwana m aka. Ntụgharịsị na amafọrọ ihe ị na-eme na ya afọghị ya, oyi ebu anyị aka. Odogwu anyị kenekwa gị. Yọtago Igbo onye si na Igbo anaghị enyere onwe anyị aka, ịnene vidiyo ma na Igbo na-enyere onwe anyị aka. Zeus ntụgharịsị na amafọ ihe ị na-eme, oyi ebu m aka, maka amaghịzi m ihe mma akọrọ my mother. Yọtago did you decode the DSTV Igbo? Okay, agakwa na nke mmadụ dịka Kolaboy odogwu, nwa nwaanyị Deeper Life. Anyị na-ekenekwa gị ma ihe ị na-eme na-afụ anyị na-afụ ya. Igbo na-enyere ụmụ nwanne anyị aka. Kola onye egwu, anyị kenekwa gị. Yọtago ọ dị ya records, anyị na-ekenekwa gị. Yọtago maka na onye si na Igbo adịghị enyere onwe anyị aka asị. Anyị wee na-ekenekwanụ mmadụ dịka Okwuluọra na-eme ihe mmadụ na-atụ ha anya. Okwuluọra bụ onye tinyelu akaụntụ nọmba Oke Jakota na Facebook. Oke Jakota wee mepee ọnụ ya wee sị na kemgbe ọ gụwara egwu ahụ 20 something years ọ gụwara egwu na o nwetabeghị ụdị ego o nweta na ebe ọ na-afọrọ na ọ bụzi milonia. Nke bụ na mmadụ gụrụ egwu for 20 something years. Sọsọ ofu ihe mmadụ mere ka jisi na mmadụ bụ chi ya nụ anyị na-afụ anya. Okwuluọra akenekwa gị na vidiyo anụ. Mmadụ dịka ka Skibo asị m jide ka iji. Skibo jide ka iji, ị na-eme ọfụma. Asị na odogwu na-eme ihe ka aka ya si bụ elu. Skibo ị na-eme ọfụma.
ịghọtago. Anyị na-agakwabe mmadụ dịka Apama Odogwu K.O. n'agbanyeghị na nwa gị nwụrụ, ya bụ ihe mwute dịịrị onye ọbụla bụ onye Igbo, dịịrị onye ọbụla na-akwado ihe ị na-eme. Apama sọsọ ama ị na-akpagodo anyị na fim epere m mpe mgbe m bido nenewe gị na fim, tolitekwanụ chọkwapụta na Jehova ewerugo ogologo ndụ jọọ gị mma. Ịbụ ihe ndị oyibo na-akpọ ihe ndị oyibo na-akpọ everyday young, aka ka ebe ochie dike. Ama m aha one ndị wee nenewe gị na TV. Apama jide ka iji, unu na-eme ọfụma, ma ndị agụ na vidiyo anụnwa, ma ndị anyị na-echetahụ, ma ndị anyị chetara. Mana ịbụrụ onye Igbo na-eme ihe dị mma, anyị na-afụ anya nwe ndị na-eme na hiti na soshal midia. Anyị kenechara unu, anyị sị na Jehova ya kwuchiga unu niile mmaji pụrụ mmaji. Mana ọ bụrụ na ịbụ onye Igbo na-eme ihe a na-eti na soshal midia, na-eme na-akpọkọtakwa Igbo ka anyị mụta na Igbo niile bụ ofu, ogbugho mgbe ọbụla gara ndị eti ebe a, ndị asị ebe a. Ihe a bụ vidiyo anyị ji wee sị ka anyị kene unu. Ebe ọbụla ị nọkwa n'ofu vidiyo anụnwa, shiela anyị ya. Ọmakwara onye ya enye ya akpọ na vidiyo anụnwa, ime ka anya bụ vidiyo hie ya aka. Ọmakwa na mmanwa bụ Chibuzo bụ Ọkafọ kenekwala ya, ịtago. Maka na onye Igbo be anyị na-amaghị onye mbụ mere m ihe gonye m mikrofon. Anyị ka ekwu maka ya bụ ihe lee ime ọnụ. Anyị ka na-abịa mgbasa ọzọ. Ngwanụ ka ọ dị.